Ọgbakọ abalị abụọ nke nkuzi na mmemme nka na ụzụ na nkwalite mmemme maka ndị ọrụ ugbo na Ifitedunu dị n'okpuru ọchịchị Dunukọfịa nke Anambra steeti abịala n'isi njedebe, ebe a nọrọ na ya dụọ ndị ọrụ ugbo ka ha na-eji nano organic fertilizer n'ihe akụkụ ha iji rite erere so ya. Chinyere Fesi Koye ka kọtọpụziri gị aka n'uju. Now, you may use this fertilizer that Igbo has no harmful chemical content in it. When you put in there, you will have to say, if I was at a only making him one hand to him. Nkuzi anụnwa bụ Igbo ewezuga ịkọwara ndị sonyere na ya ịzọ ọgbara ọhụụ ahụ nanotechnology wepụtara n'ihe gbasara ịkọpụta nri nyafụnyafụ n'oge a, kụzikwara ndị na-azụ ọkụkọ ebugo eji ugbu a usoro ha ga-esi wee mee ka ahụ na ọkụkọ ha adịghị anwụsị ma bụrụ nke ha ga-azụpụta ihe ha ga-eji wee zụọ ụmụ ha tinyekwara ịzụpụta ụmụ anụmanụ ndị ọzọ. You can develop the best organically. Iracha the ịma na mkpụrụ na dị n'ime ya. Iweta mkpụrụ ahụ dị n'ime ya gba ya n'anwụ, ọkpọsị ya, grind ya ọ dịghị na powder form. Iwunye ya na mmiri inye ọkụkọ ha ọ na-edigo mkpabe. Ọsọ anyị nwere nanotech. Ibe a dị iche pụtara ọfụ na-egbu ibe akọrọ na-emelụ mmadụ arụ, ọ ibe dị iche. O juru abịa ịba abịa ịfụ ọkọtọ ibe na mana ibe dị iche dị. Itinyere eji azụ a na nke akpe AAC nano fertilizer dị oke mkpa ịkọpụta ihe n'uju, ọkachasị ugbu a agụụ na-anyụ ndị mmadụ anya, tinyekwara ihe isi ike. Nke a wetara ndị chịkọbara ọgbakọ ahụ ji wee kee ajị n'ume wee hazie ya bụ ọgbakọ n'agbanyeghị ihe oriri n'aba, n'ihi na obodo ọbụla enweghị ezi ihe oriri na-anaghachi azụ n'ogo dị iche iche. Ndị sonye na nkụzi a bụkwa ndị e nyere ụfọdụ ihe a ga-eji kwado ha n'amụma ịkọpụtasị ugbo ha, dịka nri ahụ eji azụ a na-akpọ nano organic fertilizer. Ebunyekwara ha nri eji azụ ọkụkọ ma nyekwa ndị na-azụ ọkụkọ. Nke a bụ onyinye sitere n'aka eze ọdịnala ndị Ifitedunu, Igwe Dọkịta Emeka Ilunọ na ndị na-akwado ya. Ana m ekele unu rinne na-ayọ unu sị biko ka oge a unu bịara ebe a daawụ n'ife na-ana iyi, ka Chukwu nye aka ka ife niile akụzi ebe a ọ nata unu n'obi, ka unu na-alue practice ya. Ụzọ ọgbara ọhụụ ahụ akpọ nanotechnology bụzi nke a kọwara na site n'ihe ha na-alụpụtagasị ya bụ AAC organic fertilizer na ihe ndị ọzọ, na onwe ihe dịka na a na-adịghị eme nri ọbụladị oge enwere ihe mgbanwe igwe akpọ climate change dịka ọ dị na oge a. Mmadụ nwere ike ịkọ ọrụ oge ọbụla nakwa ebe ọbụla. Ha nwekwara ihe eji agba ọgwụ ahịhịa na ihe na-egbusisi ihe na-atagbusi ihe n'ubi, tinyekwara ihe ndị ọzọ dị iche iche. Amụta m maka izi eju nke eju na nwakarịchaga wee nke wakarịcha m ntị iji eju na wee gwọọ ụmụ ya dị iche iche. Mgbe ọbụla eji ihe ndị a wee na-akọ ugbo, a na-akọwa na ihu ọchị na-awa onye ọbụla na-akọ ugbo, maka na nke a ga-eme ka ihe ọ tụrụ anya wee jebe na ya bụ bụrụ nke ọ ga-enweta, ebe ndị na-azụkwa azụ ọkụkọ na ihe ndị ọzọ ga-eritekwa uru ha tụrụ anya n'aka n'ihe a na-emepụta site n'itinye akọrọngwa ọgbara ọhụụ a n'ọrụ. Site na Ifitedunu, abụ m Chinyere Fesi Okoye, akụkọ ụwa NTA.